Tata bụ Orie n'ọnwa March 12th March 2021. Ugochi tubelu ọdịnala temple ka anyị na-emepe n'ụbọchị taa. Ọnya bụ Ugochi tubelu ọdịnala temple ka a na-emepe taa. Obere oge na ọkụ na 9 AM anyị ga-amalite. Ya anyị ka na-ahazi ihe niile n'ime. Ọ bụrụ na emechakwa later in the day, anyị ga-enwetakwa more update. Ọ na ime Nyawo temple ka anyị nọ ugbu a. Ime Nyawo temple ka anyị nọ. Nyawo temple anyị nọ. Ụmụ mmụọ dị iche iche anyị ga-arụ ọrụ. Nyawo temple bụ ọnọdụ ndị mmiri n'ime Nyawo temple. Ọnọdụ ndị mmiri n'ime Nyawo temple. Ọnọdụ ndị mmiri n'ime Nyawo temple. Ohere dị anyị ka ya vidio kwa n'ime Nyawo ebe. Nke a bụ n'ime Nyawo temple, the outer. Ebe a bụ ebe ụgbọ afa. Ebe a ka anyị na-agba afa dị iche iche. Afa ndụ, afa alụsị, afa onye ụwa. Ya afụsị ya. Ya afụ ya. Ụgbọ afa. Ebe a ka anyị na-awụ mkpụrụ afa anyị na-afụ mmiri anyị ga-arụ ọrụ. Ọ ihe ị kwesịrị ịma gbasara Ugochi tubelu temple. Anyị egosikwa gị ndị ọzọ. Ya bụ ụmụ ọkụkọ anyị ga-eji wee mee mmemme. A ga-egbu mmụọ dị iche iche taa. Nakwa ka ịfụrụ anyị ga-egbu ebule anyị ga-eji wee mee Nyawo dedication na ebule anyị mee dedication. Anyị gazie ebe the other deities n'ihu mmụọ nọ. Abatago all deities ebe a. Onyenwe ebe a dọrọ ala anụrụ damage ebe anyị na-akpụ alụ na-eme cleansing. Echiche nke awụ ụlọ ndị mmiri ebe anyị na-egburu ha anụ. Ụlọ ndị mmiri dị ihe a. Ụlọ ndị mmiri. Ọka agwụ awere agwụ mmụọ na-apụ apụ. Ya also tata anyị na-egosi ụmụ ihe a maka n'ihi na taa ka a na-emepe Ugochi tubelu ọdịnala temple na Oraifite. Aka m bụkwa onye nke gị, Ugochi tubelu Oraifite. Ya daalụ. Emesizi anyị ga-enye ụmụ update mgbe a ga-ebido Nyawo dedication. Thank you.